8.3 FM. Ojimna kana gana ikemu askano rofuma noge yabo aba eguregu chetena waro fiaga berage ni su kana bebe no di oga nkejiru ni si ko jigatere kere itodo no tutwa Obike wana Obike Ichoku ibonine afanko ugbu aga malite ihe mmemanye aiboro Anyanwututu no sike no gana 8.3 FM apokona Ndegano yanu Achacha ndegano yanu Mama yanu Achacha manu yanu Ichoku Ichoku sawewa Segedalo ni ganeru neso irai no gena 8.3 FM noge Anyanwututu tata weburu Ichoku anyi weburu nke badaro ku na Valentine dikane merbe mmemme Valentine tata robosi irina no nwa February no n'ime n'afọ 2024 obia bo ihe gene be nke ụtụtụ a ijuwe kowa marife ataro ndị mmadụ tata ji bụrụ nnukwu ụbọchị bụrụ ụbọchị ndị mmadụ ji ịfụnanya ji akpagharị n'ikuku ya ka gene be ya nke tata onye nye onye mmadụ onye gini onye bụ Valentine mani kwi mana ụfọdụ amara nọ mmadụ eyetego manya bụ ekwu akpụ nọ n'ugbu a n'ụtụtụ a gbasara ya bụ emume Valentine a na-ekwu maka Valentine bụ otu senti eyetego bụ onye rụrụ ọrụ ebere tinye nkweziere ọrụ ebere na ịfụnanya na ịtụ ọcha ọtụtụ mkpụrụ obi enyere mmadụ rụrụ ebere nyere ọtụtụ ndị mmadụ ndị ihe na-esighị ndị ụwa na-atụ n'ọnụ igosi mmadụ mkpa ọ dị na mmadụ kwesịrị ịfụ mmadụ ibe ya n'anya o nwere ọtụtụ ndị ozi nwere ọtụtụ ndị nsọ yes o nwere ọtụtụ ndị nsọ ndị ọzọ mana tata amapụtara ka e were na-eme mmemme iji wee kwanyere nwa amadi a ugwu maka mbọ ọ gbara iji wee rụọ ọrụ ebere wee nye mmadụ na ibe ya nakwazi ọrụ igosi ịfụnanya ịkọwara ndị mmadụ mkpa ọ dị na anyị ga-afụ mmadụ ibe gị na dịka isi wee mee gịnị fụ onwe gị n'anya so anyị na-aga n'iru anyị ga na-abitụgasị aka ịfụnanya anyị na-ekwu ụdị ịfụnanya anyị na-ekwu okwu ya n'ụtụtụ a ịghọtago na ihe ndị ọzọ gasị a na-emegasị n'ime Valentine oge dị otu a ya bụ Valentine na-ekwu okwu ya bụ onye nsọ na wụrụ mmụọ mana eji taa mapụtara tata eji mbụ ụwa bụ iji wee na-emerube mmemme ya bụ nwa amadi na wụrụ mmụọ maka ọlụ ịfụnanya ọ rụrụ wee nye mmadụ na ibe ya n'ịga n'iru ọtụtụ ndị mmadụ ji ihe dịka mpempe akwụkwọ kaadị edegasịrị ihe na-egosi ịfụnanya wee na-enyegasị mmadụ ibe fa dịka ndị si wee na-eme ụfọdụ na-eji wee na-echeta nwa amadi a na-ekwu okwu ya ebe ụfọdụ na-agakwazi na-etegasị ndị na-enwere ka ọrafa n'ọnụ nke a bụ iji wee lụkwolo obi ebele afọ dịka nwa amadi ya lụrụ ụfọdụ na-emekwezi na-egokwezi flawa
na-enyegwasị mmadụ bụ ọbụla dịka ife onyinye iji wee na-egosipụta ịfụnanya. Ya bụ nwa amadi onye nsọ a nọrọ nara mmụọ maka ọlụ ịfụnanya na ọlụ ebere ọ rụrụ n'etiti mmadụ na ibe ya. Mana ọ bụrụ na ị na-anya ugbu a ịfụ na oge ọbụla nụrụ ka a na-ekwu Valentine Saint Valentine, yes, ka anyị na-eme ka ndị mmadụ mata yes no saint ka ọ bụ ada ama ịghọtago. Saint Valentine ọtụtụ ife ka ndị mmadụ na-achịkọbazi n'oge a ji ya bụ oge Valentine wee na-emerube ịghọtago n'ụdị igosi ịfụnanya. Ma gị cheta oge mmalite na ngwa gị ife nwa amadi ya ọlụ ịfụnanya na ọlụ obi ebere nwa amadi ya nakwazi ịchọracha mkpụrụ obi ọ bụrụ sọ ọlụ ịfụnanya ka nwa amadi ya lụrụ mere na ọlụ jegumere ji wee mapụta tata ka e were wee na-eme gịnị ncheta ịkwanyere ugwu ya bụ ọlụ dịgasị iche iche ọlụ bụ nwa amadi ya. Tata ọtụtụ ndị mmadụ na-abịa afa dị iche iche were na-emerube ọtụtụ ihe dị iche iche n'ebe dị iche iche. So na ajụjụ anyị n'ụtụtụ a wee bụrụ gị bụ onye na-ege m ntị, ị chere na ndị mmadụ ka dịka nwa mmadụ si wee gbaa mbọ igosi ịfụnanya n'ebe mmadụ n'ibe ya nọ na-akpaghị oke ịghọtago? So o mere ka mbọ ọ gbara o mere ka amata na ịkpa oke ịghọtago adịrọ mma bụ ihe jogburu onwe ya na mmadụ kwesịrị na-afụ mmadụ bịa dịka o si wee fụọ onwe ya n'anya kpatala na ịfụnanya love iwe a tata ihe niile na-ekwu bụ love ọ ka isi wee ghọtazi love nke gị ka isi tinyekwezi ya n'ọlụ. Mana isi sekwu ntị tata bụ ya bụ ịfụnanya anyị na-ekwu okwu ya ime ncheta nwa amadi ya ọlụ ebube ọlụ dị iche iche igosi ịfụnanya mmadụ ibe ya ịfụnanya gosi na mmadụ ncha bụ ofu na-akpa ya oke bụ ya ka na-emerube tata. Ọ na-ajụ gị nwa na-asị gị bụ onye na-ege ntị ebe a, ị cherere na n'uche nke gị na Valentine anyị na-ekwu okwu ya na ụtụtụ a na ndị mmadụ ka na-emerube ya bụ mmemme dị kwesị wee kwesị n'uche gị bụ onye na-ege ntị otu ma ọ bụ na asị gị kwube nnọọ ahụ ịghọtago ị ga-eche ichere na ndị mmadụ ka na-emerube ya bụ mmemme kedu ụzọ kacha mma iche na ndị mmadụ kwesịrị ihe iche na ndị mmadụ kwesịrị na-ebu n'obi wee na-celebrate Valentine Saint Valentine ịghọtago a na-celebrate every 14th ọ bụrụ na ọnwa Febụwarị dị na mkpụrụ ụbọchị 14 kwa arọ ọbụla ka a ji emerube ya bụ mmemme. So ọtụtụ ndị mmadụ na-achịkọba ọtụtụ mmemme ọnwa ndị na-achịkọba show dị iche iche oriri na ọṅụṅụ ịghọtago. So na ọ bụrụ na gị bụ onye na-ege ntị oge m ga-emepe igwe ugbu a ị ga-agwa m ife ilo na ya bụ Valentine na-ekwu okwu ya gwa m ọ bụ na ị chere na ndị mmadụ ka na-emerube ya bụ mmemme ka o si wee kwesị ị ga-eme ka mmata ebe a. Ọ bụkwazịrị na iche na ndị mmadụ abaghị ya afọ ọzọ ya okwezi akwa ọzọ n'aka nke ọzọ ga-emekwezie ka mmara maka na ụzọ kacha dị mma iche na onye ọbụla na-eselebreti St. Valentine kwesịrị ife ọ kwesịrị ibu n'uche wee na-eme ya bụ mmemme. Na 07017228983 ma 090911093 cheta na ihe anyị na-akpa na nke ụtụtụ a bụ maka St. Valentine dịka a na-emerebe mmemme tata ọnwa Febụwarị dị na mkpụrụ ụbọchị 14. Mana tupu nke ahụ ịmago amara m gị bụ onye na-ege ntị ka isi wee na-akwadobe ka isi wee na-akwadobe ọtụtụ ndị mmadụ dị iche iche onwe ndị ọ dịkwazi mkparị nne ọ dị mkparị nne ejikwazi ọ bụrụ sọ ịfụnanya a na-ekwu igosi mmadụ ịfụnanya ọ bụ na afa gị bụ ịfụnanya ọ bụrụ gị ka anyị na-ekwu maka ịfụnanya nke nwa amadi ya bụ senti gosiri ọtụtụ ndị mmadụ. So na n'ụtụtụ a ọ dịkwazi mkpa dịka abịa n'ezinụlọ dị iche iche. E nwere ọtụtụ ezinụlọ ife dịka ka anyị sikere n'ebe ndị nne di na nwunye di ịghọtago nakwa di na nwunye ji enwegasị nsogbu. So ohere a bụ maọbụ onye gị na ya na-eso okwu ya bụ nnukwu ohere eji wee mee gịnị wee kpezie gị na onye ahụ enwe mkpezi igosi ịfụnanya ịghọta ihe na-ekwu
ugbu a ewukwazi oge ị nwere ike dịka nwunye nwa nwere ike iji wee sie ezigbo nne dị akwara aka wee si wee ike wee gosi nne dị ya ịfụnanya ọkwa nne dị gosikwazi nwunye nwa ya ịfụnanya ịgbara nnọọ ife gị ma ife onyinye ga-egosi nwere ike iweta iru ọchị wee nye onye afọ ma nwunye gị ma ọ bụ di gị o ịghọtago maka na ya bụ ihe mmemme nọ n'ikuku ugbu a na-eselebreti ọ bụrụ sọ riri na ọṅụṅụ amami otu ihe m na-ekwu ọ bụ oge gị bụ onye na-ege ntị nwere ike iji wee gbanwee ọnọdụ ichere na ọ dịrọ ma gosi ịfụnanya ya bụ mmemme a na-eme taata. So ọ bụla ịkpọọ m na 07017222983 ma 090911093 ịgwa m ife ilo n'ife njụ n'ụtụtụ a. Hello. Oke ọhịa chebere. Nsogbu adịrọ, adị ma m na-achọ ogene ma oke afụgo m ngwa gaa n'iru. Wee bileri oji akọ. Ọ na-eziokwu. Daalụ sa gaa n'iru. Ntede. Yes, o. Ebatala ale yare, yo nya la po iṣẹ́ yo koma. Mbelike ko ya lo ko ya chebre dike, na lori ọjà kan. Okay. Aya de bo, dedi ona kwanso. Onoro nso. Mana ọ ya onoro nso. La dio ale tele ya o. Okay, daalụ sam. O nwere ihe ntọrọ imetụta aka n'okwu a iji n'ụtụtụ a. Na ndị Igbo na-ekwu okwu na dịka ndị be anyị na mgbe ero dị ahụ ugbu a ụfọdụ abịrịba akwụ. Ihe a na-akpọ Valentine Day mgbe a ga na-ekwu n'ụtụtụ a. Anyị bụ ndị Igbo na-eme ya mana ụfọdụ ama ha. O nwere ebe m ga-ekwu okwu n'abalị taa ma ọ ya abụghị dị ka ebe 8 to 9 o'clock. Nwantị anyị bụ ndị Igbo na-enwe ihe a na-akpọ Valentine Day. Ọ bụrụ na iji akwụkwọ ide akwụkwọ eji ede ihe were ya kịta ọ dịkwazị mana Baịbụl ngana ntị mgbe gboo osibụrụ gboo ma ọ bụrụ enyi nwoke ahịa ka nzugbe ọzọ emena mgbe osibụrụ gboo ọ na-abụ ụmụ okorobịa ị ga-eji izu ụka na-abụ otu ọnwa na-akwadobe nwaanyị ahụ ị kụrụ n'anya ị ga-alụ ma ọ bụ enyi gị nwaanyị ya nne ya na nna ya ga-ahụ na nke na ya abụọghị ihe na-eje ọrụ na be ha ije na-egbori ya maka na ị ga-atụbapụ ya ime nwa igbu kata ka ọ jaa dị ime oruzi ụbọchị ofu ụbọchị a na-ewepụta eji eme mmemme ya ihe anyị bụ ghara na-agba akụkụ iwe were ngwongwo na ngwongwo niile eji achọ nwaanyị mma ma nke a na-agba n'aka ma nke a na-agba n'olu ma nke ịchata nke a na-eyi n'ụkwụ ịlụ abụọla mechakam chakam ilele nwaanyị mmiri na-ezu ya n'ahụ nwaanyị abụrụ sọ mma eji ebu ụzọ tegodie nke a na-akpọ uri akwụkwọ uri egbu ataji ụmụnne m a edebi ya uri dee ya nkasị ala ya bụ ihe na-eji achọ nwaanyị mma n'ahụ ya ndị oyibo na-akpọ tattoo kịta ewee tebi ya tezuchaa ya ahụ ya n'ọnụ tezuo ya ahụ ya niile ile-ele nwaanyị ọ bụrụ sọ mma
ewee were m uhio nwere nke a na-akpọ uhio na-enwere ewee tebe ihe ndị a niile techa ọ bụrụ sọ mma ewee wabe ya akpa mmiri were jigida yibi ya n'ukwu enyi nwoke na ndị otu ya ewere m ihe a na-akpọ agbadagba ndị oyibo na-akpọ strecha ihe eji ebe onye ahụ ga-adịghị o wee tụnwere n'elu ụkwụ ya ga-emetụ ala ewee buru ya wee gaba n'ahịa ọ na-aga ụkwụ ya ga-emetụ ala wee ruo n'ahịa ejezie n'ahịa ha tụọ ya wee na-aga a na-eti ya akpa ee onye nwoke nke eme n'ego ihe nwoke oyibi nwoke nke a ma ọ dịghị nke eme n'ego ihe gịnị ka a na-akpụ ya mgbụlọbazi ahụ Valentine Day ihe anyị na-akpụ ya bụ ịzụ ahịa mkpa ịzụ ahịa mkpa ịzụ ahịa ọ bụla na-ekwute ya ebe ihe anyị na-akpụ ya bụ ịzụ ahịa mkpa ịzụ ahịa mba oge nwaanyị ji egori mgbe ahụ ka ọtụtụ ụmụ nwoke na-achọkwa nwaanyị a na-alụ alụ ji nwe ohere achọpụta nwaanyị ha chọrọ ịlụ so na ọ dị n'oru ụdị n'Igbo ndị Igbo nwere ihe a na-akpọ Valentine Day ọ dị adị mana ndị oyibo ọdịraba anyị wee mebisicha omenala anyị wee dị n'ọbụ ihe ndị ọkọ mmụọ mara ebulani anyị ọ bụ ya ka a bara afọ asaa ala akpụ ya Valentine Day nke anyị abụrụ ihe ndị pega ihe ndị ga-amaghị Chukwu anyị bụ ihe ala akpụ ya gịnị ịzụ ahịa mba ị na-enye nwaanyị mma agwụ ya n'ahụ eji ebibe nkasị ala bichaa nkasị ala ụfọdụ na-etu uri dịka m kwuru na mgbe uri akwụkwọ uri ndị nna anyị ochie amena ha gbara ebe a nwaanyị ụmụntọ ọmọ ọ ji anọ n'ime ụlọ na-eburu ọ eje ọrụ ọ emetụ aka n'ala ahụ ya na-eze pete dịka ọkụkọ agrịk ewure buru ya eburu wee jee n'ahịa oruzie n'ahịa rituo wee na-aghaghị a na-etu ya a na-agbara ya ego a na-ajụ ya ọgbọ onye ọbụla Naijiria anyị na-akpọ ịzụ ahịa mba eji wewepụta ụka maka ụmụ anyị ndị nọ yunivesiti ụmụ anyị ndị na-eme histri ihe ya ndị ọka wepụtara anyị buru ụzọ bụ ya nnọbiri ka ha ṅomiri ya mana Children's Day ka a na-ekwu ya Children's Day nke bụ Children's Day obi ụmụaka ọya ka a na-akpọ obi ụmụaka ọdịnala Igbo anyị na-emebu o nwere ebe nji ekwu okwu n'abalị a mgbe ọdụzie mgbe a tụtụọ m ya bụ eketara na so nwa obi eke Chukwu gozie gị gozie redio ogede ọya dị ụnụ na mma iji wepụta ohere wee na-akọ akụkọ abụ ka anyị mara nga mmiri zibano mụ na ekwezila ka ndị ọcha na-abụ okwu anyị ụfọdụ ndị na-anụ redio n'ụtụtụ nkịta ka ha na-anụ ya na mbụ na ndụ ha mana onye dịbuni anyị ọ dịbụ adị na be anyị ọ bụghị ihe ọfụọ Valentine Day ndị Igbo na-eme ya ndị Igbo nwere ya ndị Igbo buru ụzọ ibi ya n'ihi alaba ihe anyị na-akpụ ya bụ ịzụ ahịa mba aha m bụ ichie tọrọ nke ọma onye ụmụ mmelike okoye ya ala okoye achebere dike Nwebleri Ojiakọ daalụ sa Nwebleri Ojiakọ si ihe ala wee kpọọ anyị n'ụtụtụ a alo onye ka ike na ya alo gaa n'iru sa gaa n'iru kwuo na sa gaa n'iru sa onye nke kwuziri kwuru oke ihe a na-ekwu maka bụ Valentine Day a na-ekwu maka ụbọchị ahụ pụtara owu onye ngosi ụwa niile owu onye echichi sentị pụrụ iche n'oge abụrụ ya zikọrọ mmadụ niile ofu bụ ọma o jekwere December Valentine ahụ o nwere nwoke chi ezinụlọ nwere ọkọmiti awetụya nka equal story of that second. But we pay a visit to that prisoner, where with the man. One watch it, my own individual, or the Valentine has the family. We pay. What are the man at prison? At the time, waiting at the prisoner was very sure. Can you win a committee? Not to take over. Kappa body, it's just time.
Never is on you. Because you know we are not one of what you don't matter. I went back with you, not a me born like it will. Always show you when you the woods man you commit to this now. Came at his own yanine because to take care of them. Not come much, you know, with every father who will walk. I know my mother won't come and that's how we get. I will see the man, even that going. Come, the last sacrifice for me. So, they are not quabble. Kai will look in one when you go my even I. Even I can you book up on King Abala. Because I will like everything at all. I will like Valentine introduced one of them. I got the Lord. I got the Lord. Even I got from me. Even I am Tigani, he gave very much with that. After I never hit you back. Over on Cabo Run. Over on Kenyan wine, no. Over on King wine, no. Over on King walking, no. Oh, we are going down with this. Tata to put it. Shall want them there. About I'm him in the parliament and make. Oh, what is it? Well, something. You won't come. Where you are making it? Why you say the Valentine Day? Over and okay with the party you want. Over and wine with fun. Okay. All right. Dalo oku anasanya dalu rienne. Lawlele ijemuna love sawelewa. Wale mana ogene na 8.3 FM. Awobri haine ayika na gakwa n'iru. Chete bunu bu akemate na so era chete ne haine kub maka yabo onye nso akpọrọ St. Valentine maka ọlụ ịfụnanya ogosoro ndị ọ bụ na akọbakwa n'akụkọ ife nwa amadi ọ dị ihe ise agụta mmebe ebe a okwu na-asa anya ebe a ikwuru afụgo m ihe mana ọ bụ na akọba ihe a ji ugbu na ịchafụ ebe a na ọ bụ na akọba ọlụ obi ebere na ịfụnanya ọlụlụ bụ nwa amadi ya yatago mere ji wepụta tata ka e were na-eme ncheta ya mana anyị ma nsi ebe a wee pụọ tata yatago mana nke kasị mkpa bụ na gị bụ na-ege ntị mata na tata abụrụ sọ ili ibunye iru enu na-ebutu yatago na o nwere ife mere ji wepụta tata o nwere ihe tata na-egosi a na-ekwu maka ịfụnanya dịka okwuru bụ okwu na ọ bụrụ nke akụrụ mmiri yatago nke na-akụrụ mmiri ọ bụkwụzi nke ọ ga-abụ inye mmadụ ịchọba ife ọ ga-enye gị ma ebe nsi abịa so mmụ ife ndị a niile bụ ife a ji akọwa ya bụ maka St. Valentine tata dịka amapụtara iji wee kwanyere ugwu mee nchetia na ọ dị nnekwu mkpa. Hello, onye ka ikene? Hello, tutu ọma advantage. Advantage. Ke ka mbụ ukwu dị gị n'iru advantage gị n'iru. Ukwu dị mma. Enwere ihe nchọ ijigoro ewe n'iwe. Ihe niile a na-ekwu na St. Valentine mee ka ezi ebe mmiri si pa n'obu ụgbọguru meziri eji n'anya ihe a na-eme ọ dịka atọ nụziri ya opposite. Ị na-anụ ihe na-ekwu? Ọ dị ka ajụgo m ke ụdị opposite atọ nle? Ị na-anya because otu ọmụnwa anaghị ka nsikene na mụnwa anaghị eme ya o mfazi ọ dịka mgbe ejizi eme jos ihe nwoke na nwaanyị ejizi ebi ahụ onwe ha ife ihe na-ekwu mana ịnụrụ ajụjụ m jụrụ nụ ka ezi ihe butere side ahụ ebe Valentine wụ Reverend Fada wee mee ihe niile ala ike onye akwụrụ ikpeazụ na ụdị ihe nke ome dịka ya ọ dịka ihe Kraịst na-eme ịghọtago ka ezi nke ọbịa saịdị anya and adị m sure na ije n'obodo oyibo iri ndị na ịma nke iwu na-achị ha ndị nke ya na-eme nke lọbụ ya na-eme ndị nke ya na-eme nke ahụ Valentine mee na-eji ahụ ndị mọdale na-ebe nwago na-eme lot of things otu a ga-eme na Krismas o nwere nọdụ ya na-asị na olu oge Krismas ewepụcha ihe niile ego mana abịa saịdị ahụ wụrụ opposite ka ihe tinyeziri anyị n'ụdị ọnọdụ aka nna gị biko onye ọ nara n'ụlọ m ha meela anyị ebere si na-eme n'ihe otu esi kwesị inye na o wee mmepụta ihe ahụ oji ahụ eji maka ihe eme data na ụrụ a na-eme nke nwa ebe ya abịa saịdị ọwụrụ nke ọjọọ ka anyị na-eme dalo advantage si
mba ukwu wee kpọọ daalụ rinne daalụ ọ dị ma ihe mere nji wee jụọ n'ụtụtụ asị kedu ụzọ ichere na ndị mmadụ ka etinyere nwa amadi ya bụ onye ụkọchukwu onye nsọ rụọ ịfụnanya anyị n'ọrụ ebere a niile wee nwụọ ka ebu ya n'obi wee na-emerube mmemme Valentine anyị na-ekwu mmemme igosi ịfụnanya kedu ụzọ iche na ya kacha mma ọ ya bụ ajụjụ njụrụ n'ụtụtụ a iji wee celebrate ya bụ Valentine dịka anyị na-ekwu okwu St. Valentine ọ ife njụrụ n'ụtụtụ a so na ọ bụrụ na ịkpọ m na 07017229830 07017229830 ma 0909 111083. Oge advantage na-esi na ndị mmadụ weta ọnụ dịka onye ihe change gift dịka ọ bụla bụ nwa agbọghọbịa na-ege m ntị ọ bụla nwekwe ka isi chọọ ịpụ tata ya na onwe ka isi agba mbọ ka ị gwụọ onye gị na ya nọ ma nne gị ma nna gị ma ikwu ma ibe gị ma ọ bụ enyi gị ebe ị na-eje ada nke a bụ okwu ndụmọdụ o nwere ebe nsị na ị ga-eje o mana nsị ọ bụla onwe ka isi chọọ iwepụ ị na-ele anya gba mbọ gwa mmadụ ka isi wee na-eje ịghọtago. Hello, onye ka anyị kene? Hello. Afa gị na-ebe isi wee na okay, lọchi alright gaa n'ilu. O nwere ile jụrụ a chọrọ ka dọkịta I share them more like me. Okay. Ejụrụ ke n'ụzọ I share kama ajeme ya Valentine. Abịa onye ụkwụ n'ebumnobi St. Valentine. Yes, sir. Ọlọma bụchara ọnụ n'ụwa ebumnobi ya ụzọ ka mma n'uche nke aka m abụrụ uche abịrịzi n'uche onye ọbụla chọrọ ihe dị mma. Ịhụnanya nwa amadi nwa zukuru ịhụnanya kụrọ mmiri nke o zukuru ụwa niile ọ kpaghị uke ọchịra na onye nke nwanne ya o jiri ibe the last thing o ji kọpụ onwe nye ndụ ogbe ihe owuwe ibe na-adịla arụ nchekwulie o na-echere nwa ogbe echete n'ụlọ o na-eje ebe ọbụla ka anyị were otu ịhụnanya ahụ wee na-celebrate Valentine otu ịhụnanya agafeghị ọgba agarafe ịhụnanya nke ojii na rekwu maka amafọ demokrasia no mana ihe ndị ya bụ na 90% of ndị na-celebrate Valentine na Nigeria bụ gbafara anya ibe n'obodo ibe afọ okenye ịhụnanya nwoke na nwaanyị kapara n'obodo very few all religious 10% only ndụ na na-enye n'egwu nke Chineke and egwu nke kwanyite ọrụ ebube the Valentine lụrụ mgbọ n'ụwa all very people the rest tatala mgbeda na chụpụ onye zike iwe ga na-eme ya na Abakaliki street ebe onye ga-eme na mgbeda mgbede ga-ekwe go and see come and everything so ike ebe ahụ chọpụta na mgbeda ebumnobi abụrụ dịrị anyị maka ya ebumnobi anụ arụ ibe anụ arụ kapara n'obodo celebrate Valentine which ọ bụrụ iwe Chineke chọrọ ọ bụkwa iwe maka wepụta today ọ bụrụ rapa n'obodo so ana m arịọ onye ọbụla aghọta ebumnobi anyị ji wepụta Valentine bụ ịhụnanya ịhụnanya onwere igwere nye nwanne gị ya na-atụ anya bụ onye nke iwe ọbụla ma nwoke ma nwaanyị ma bụ ọbịa ma ọbụla agape love simple agape love anything outside agape love you are not celebrating Valentine. Thank you very much. Daalụ rinne ekwu na asanya na na-ekwere obibi daalụ ọ dị mana ogede na 8.3 FM nkeji iru na ise ka ọ fọrọ ugbu a anyị ama ya kpụ na nke tata n'oge anyanwụ ụtụtụ gị na Obike Ichoku Igbo niile ka na mana anya bụ oge mmerube mmemme St. Valentine bụ onye nsọ rụrụ ọrụ obi ebere gosiri ọlụ ọtụtụ ọlụ ịfụnanya wee nye mmadụ ibe ya na-akpa ya oke anyị na-emerube tata
ọ dịkwazị mkparịrị nne dịka ọ bụrụ ịbụ onye na ị na-aga ụka ya ụlọ ụka dị iche iche iji wee rapụ dịka ọ bụrụ na ndị na-akpọ oke na ụka bụ ụka nke anyị na ụka bụ nke ndị nke bụ nka ndị nke bụ nka ịghọtago because na ọ bụrụ na St. Valentine kpara oke n'oge ọ na-alụ ọlụ a na ndị ụka bụ ndị nke fa ndị nke bụ ndị nke anyị ịghọtago dị fanwa yes ụdị ịfụnanya a na-egosi akarụrọ ị na-eme ncheta ọlụ ọma olu a niile ọlụ ịfụnanya ahụ ọ lụrụ tata ọ ga-abụ ife ekpofugolu so na ọ dịkwazị mkpa na ọtụtụ ndị ụka dị iche iche agbanyeghị ebe ọbụla nke nọ wee na-ekpe iji kwezi ofu aka afọ wee na-afụkọrịta onwe fa n'anya. Hello, onye ka ikene? Hello, Advantage Nigeria. Okay, Advantage, gaa n'iru. Maka ajụjụ eju and ihe anyị na-ekwu na bụ ihe m chọrọ ikwu so ana m ọkwanụ because Reverend Father ahụ bụ ụka ka ọ na-aga n'ụlọ ụka ka ekwesịkwa anụ ịkọwalụ ndị mmadụ ihe a na-eme maka iselebreti Valentine ịghọtago kọwalụ ha ihe eji eselebreti ya na ọwụghọ lọvụ nke friendship and another thing abịa n'ihe lọvụ a people kwesịrị ibido ọ dị ka resolution a na-eme every January onye nwere ihe ọjọọ na-eme kwesịrị idecide onwe kwụsị ihe ọjọọ na onye ọjọọ anaghị abụ uru n'ebe otu Naijiria dị na ọhụrụ na a na-ebupụ ego anaghị ekwu eziokwu n'ihe a na-eme ọ ya bụ ihe ọjọọ so people kwesịrị inwe ịhụnanya n'oge na-egosi ọfụma ọ gwaghị ịhụnanya nke emeeleghị a na-atụ anya ihe ha ya eme ịghọtago ọgwakwa na onye emere ihe enweghị ike imechi ya mana na-emeghe otu a Kraịst si eme ọ gwọrọ mmadụ ite naanị ọya naanị ofu eze akene otu ka ebe ndị ọzọ nọ ndị ahụ niile ọ gwọrọ ọya ọ sị na ọya ahụ nachighị aha ịghọtago yes Advantage ama ihe na-ekwu Advantage inwe ịhụnanya n'ime onwe ha na-egosi bifo o wee ruo n'isi celebration ọ bụrụ egosicha ịhụnanya ahụ na ime celebration a obido kpọmadị obi ya. Okay, daalụ so ọ dị mkpa nne ọ dị mkpa Advantage uche onye dị njọ na-ekwu na ya bụ ịfụnanya na ọ bụ na ọ dị ka ụdịgide ndịrị ọkpụ ịghọtago ka ọ yala ebuzi ya ọ bụrụ na emerube mmemme atata mesie ya emerubesi mmemme atata ayasịala ya vuo n'ọsọ tata ka ị ga-eji wee gosi ọzọ dịka ibia bụ agbanyere na ụfọdụ ndị mmadụ nwere ndị ihe ọzọ nchọkwara ka gị bụ onye na-ege ntị bụkwaziri n'obi ụfọdụ ndị mmadụ nwere ndị ga-abụ tata ka ha ga-eji wee nwee ga-eji bidokwezi esemokwu amami ụta nke anwa ọ nwekwa ndị bụ tata ka ha ga-eji bidokwezi esemokwu so na ihe mere nne mgbe ịma a na-ekwu okwu na-enweghị ndị Igbo na-ekwu sị na mgbochi ọya ka ọgwụgwọ so na ọka mma na otu inu gwere ka iwe nwa nwee ike gbochi ihe ọbụla ga-eweta esemokwu ga-eweta n'ebe gị na mmadụ nọ ịghọtago mmadụ na ibe ya nọ so gị bụ onye na-ege ntị ka ị were nwayọọ nwee ike gbanarị ya mara na ife nọ n'ikuku tata a na-eme ncheta ya na-akwụnye na-eme ka ndị mmadụ soro nzọaka ahụ wee na-ebi ndụ fa bụ igosi ịfụnanya mkpa ọ dị na ị na-egosi mmadụ ibe gị ịfụnanya agbara ike nwee ike ọ bụrụ iwu na ọ ga-ahụ onye obodo gị ịghọtago ọ bụrụ iwu na ọ ga-ahụ nwanne gị ọ bụrụ iwu na ọ ga-abụ kedu ya n'oge enwerịrị ka gị na onye asị wee relate ịghọtago tupu igosi ịfụnanya ma nke cheta na ihe anyị na-ekwu ịfụnanya anyị na-ekwukwe bụ agape love nya ịfụnanya nke a na-akụrụ mmiri ịghọtago bụrụ nke ị ga-abụ inye mmadụ ife inye iwere aka nri inye iwere aka ekpe amamuchegodi ya nke ọ ga-abụ iwere aka nri nye mmadụ iwere aka ekpe chee ya aka ka ị nara ngozi okay
ahụ ị na-anụ n'okpuru ọnụ m na-akụ na-ekwu maka ije lọvụ ije ịfụnanya bụ ihe nọ n'ikuku tata. Nke a bụ Akọlọ Smart William kpọrọ nke ahụ ije lọvụ. Mana ọkpụkwa tata ọ dị ama tata bụrụ ụbọchị iji ọrụ tata nnọọ ka iji wee fụta onye ị ga-anọ ma gbukwara onwe ya kama na ya ha na-ekwu n'ụtụtụ a bụ ka ị nwee ihe ibu n'obi mara ife na-eselebreti tata. Ịghọtago? Yes, malife na-eselebreti. Ọ bụrụ na tata ka Chineke ji bupụtere gị onye ahụ ga-anụ gị dịka di gị ọkpọrọ onye ahụ ga-anụ gị dịka nwunye. Ọ bụ ife magbuo onwe ọ bụrụ ụbọchị na-emerube mmemme icheta Valentine ka iji wee nụ di ifere na ọ magbuo onwe mana ihe anyị na-ekwu bụ gị wee gbazie mbọ fụ na ya bụ mmemme na ihe ibu n'obi abụrụ nke ọzọ. Ịghọtago? Ibu n'obi abụrụ nke ọzọ kama ọ bụ na ị na-eme ịsa aka gị onye nwere si aka na aka adịkwa ọsa. Ịghọtago? Ịgba mbọ fụ n'aka gị ị na-eme n'ịtụ egwu nke Chineke. Yes, ka ji jiri wee chịkọọ ya na-eme n'ịtụ egwu nke Chineke. Ịmago ebe nsi abịa na-eme n'ịtụ egwu nke Chineke. Agụ nga ọ bụrụ na ọ nwee ka isi wee nye mmadụ otu kalama ma ọ nwee ka isi wee chọrọ mmadụ wee sị mmadụ ọkwata ata na-emere mmemme oke mama m ịfụnanya nye ndị niile na-ebe a nni n'afa m o. Ịghọtago? Igosi ịfụnanya mara ndị fa bụ ọdawa nde ọ dịkwa ya. Ịghọta? Enegodo anya na ịma na ife mara mma na nke ikpeazụ a rie nne. So ọ bụkwalụ tata na ị nwere ike ijekwu. Ọ dị mkpa rie nne ebe ụmụaka ndị na-enwere nne na nna nọ. Ọ dị mkpa ije ebe ahụ gosikwefe ịfụnanya. Ịghọtago? Otu anyị nwere ike igosi ezinụlọ gị gosie ndị a nnefe na nna fa na-anọ azị gosikwezefe ịfụnanya maka ha nwee ike makwala na fa nwere olileanya. Ịghọtago? Na nnefe na nna fa nwụrụ na gị nwakwazi nwannefe na ị ga-ebu nnefe maọbụ na ịbụ nna fa nyekwezi ụmụaka ha olileanya. Ọ dị nnukwu mkparị nne ma ọ gakwazịa n'ụlọ ọgwụ ndị nke iji nwee ego ịgbapụta nsogbu fa pelu mpe dịka ego gị ọ bụrụzi adị n'ijiri ego ọ bụrụ ekpere ndị anwa. Ịghọtago? Yes, Chineke nwere ike isi n'onu gị wee mee gịnị wee nụ mkpu akwa fa wee napụta fa. So ọtụtụ ife ka ị nwere ike iji tata na-emerube mmemme St. Valentine wee lụọ ọ bụrụ sọsọ olili na ọnwụnwụ maka na ka ọ dị ugbo onwego ọtụtụ ndị nọvụnụ ọtụtụ ndị anọgo n'ụlọ nkwali akụ oredi. Ịghọtago? Ụfọdụ bụ mgbede abalị ka ọ ga-akpọtụ. So mana ife anyị na-ekwu n'ụtụtụ abụọ ọ bụ na ị na-emerube ihe ndị a niile ha nchadịcha mma kama na ị na-eme na ịtụ egwu nke Chineke bụrụ n'obi na ịfụnanya ka a na-egosi na ọ bụrụ nke ọzọ amamnuche gị dị ya. Bụkwa na otu aka anyị ga-agbada na nke tata otu aka anyị ga-agbada na nke tata ụfọdụ nkeji isi ugbu a ka ọ kwụ elekere iri. Echeta na ọ kwụ elekere iri egotere gị nchịkọta akụkọ okene ndị niile kpọrọ anyị na nke tata ndị kpọrọ m na nke tata ndị nke gekwere ege daalụnụ. Afa m bụ Obike nwanna m bụ Obike Ichoku Igbo niile n'osi ike na ogene na 8.3 FM dịka jerije na akwakọba iwetara gị nchịkọta akụkọ news updates apụkwana.